ewukolota n'okporo ụzọ a dị kilomita 16 na ụma asatọ nke Ajali Akpu Nawfia Ufuma na Ogbunka ga-amalite na mkpụrụ abalị 15 na-abịanụ. Project engineer ji ya bụ ọrụ Maazị Said Scarf mere ka mata nke ọ na-agwa ndị nta akụkọ okwu ngwa ngwa kpọrọ ndị nta akụkọ wee gaa igosi ha ka ọrụ si aga. Ngozi Obileri pụtara anyị akụkọ. Kemgbe ọnwa Septemba afọ 2002 ọrụ bidoro na ya bụ ụzọ, ha eteela ihe bekee kpọrọ prime na ihe dịka kilomita 3 na mita 20 ma wụkwa nke ha kpọrọ stone base na ihe dịka kilomita 3 na 600 na ya bụ ụzọ. Ya bụ ụzọ bụkwanụ nke ga-enwe ihe akpọrọ bus culvert 4 dịgasị iche n'ogologo. Otu n'ime ya bụ bus culvert bụ nke alụchara ebe a na-awụ ọwa mmiri n'akụkụ ya bụ ụzọ ugbu a. N'okwu ya ka onye ji ọkwa project engineer na ya bụ ụzọ bụ Maazị Scarf kọwara na ha na-arụ ọrụ ụtụtụ na abalị ịhụ na ha rụchara ya bụ ọrụ tutu ọnwa Septemba nke afọ a bụ oge a gwara ha rụchaa ya, ma kọwakwa na ha na-anata nkwado site n'aka na-achị Anambra steeti bụ gọvanọ Soludo, onye ọ kọwara na anaghị egbu oge inye ha ihe ọbụla ha chọrọ iji wee mee ka ya bụ ọrụ na-aga ngwa ngwa. Onye ji ọkwa ọchịchị nchere oge nke Orumba South bụ Prince Neville Uchendu, onye gwara ndị nta akụkọ okwu na ya bụ ụzọ, kọwara na ya nwere nnukwu aṅụrị na ụdị ọkpụrụkpụ ọrụ na ya bụ ụzọ, wee kọwakwa na ụzọ ahụ ga-anọ karịa 10 afọ 3 ma arụchaa ya. Kọwapụtakwazie na ya bụ ụzọ bụ nnọọ ụzọ kachasị nso iji wee jee obodo Abia na Imo steeti dị ha nso. N'okwu nke ya ka onye isi ndị injinia na-elekọta ya bụ ọrụ anya ndị si na Ministry of Works nke Anambra bụ injinia Chidiobiudu kọwara na ha na-anọgide na ya bụ ụzọ ka ha hụ na o nweghị onye wepụrụ ihe kwesịrị itinye maọbụ tinye nke kwesịghị itinye, ma gbarụọ ihu nye ụlọ ebe a na-arụ ọgbatumtum mebiri emebi nọ na mpaghara ụzọ ahụ maka ịwụgasị ihe akpọrọ grease na ya bụ ụzọ, nke ọ kọwara na ọ bụ nnọọ ihe ga-enye aka ịhụ na ya bụ ụzọ anọrụ otu o kwesịrị ịnọ, ma dọọ aka na ntị ka ndị dị otu a kwụsị ya. Site na ụzọ Ajali Akpu Nawfia Ufuma Ogbunka, abụ m Ngozi Obileri.